Una fugie. Nande bo kuluwesi. Na nwa kati kutu muliani. Yes. Nwa buna kati kutu muliani. Ne nwa Donald Trump. Baron Trump. Buna the richest man on earth. At 19 years old. Ifulia. Makana. Nyabu nwa okuko. Gabo lebdo neju. Emansin na nna mmado. Mercy of my nwa hem of ma. Ma Soludo. Osna professor. Mana nwa na abu ike na America. Nwa Donald Trump. The 19 years. Bro, the richest man on earth. Nwa Soludo. Na-ebu akpa nwanya. Na-ete lipstick n'ọnụ. Ọrụ agwazi anyị na-akwa ọkọ bad influence. Ebe nwe nwoke na-abụ ike n'ime ọhịa. Iju ya kịta ọsị na nwa ya bụ ụmụazị. Nwa ya 23 years. Ọ ga na-abụ ike na-ebu lipstick. Na-apị nwa ya aka n'ara n'ihu akwụkwọ. Ebe nwa Donald Trump. First time afọ n'ihu akwụkwọ gbam bụ gịnị na ọ bụ richest man on earth. First time ịgba n'ihu akwụkwọ bụ igosi na ọ bụ richest man on earth. Ịma why? Otu aha nna ede ka nwa ede. Mana otu ọ dị bụ Soludo ka nwa nke ede. Maybe Soludo na-abụ ike mgbe o pere mpe. Wolo mgbọ Teresa isi ọfịa. Teresa wee na-eti ihu ọnụ n'ọnụ. O tesi ọkwụ na-ele huu. Isi ọfịa nwere mmadụ. Ọka mma na nwụrụ nwa aha tinye n'ime eke ọka kpọpụta akwa ọkwa na-eke hiti tọrọ anyị nwa aha nga ka ọ nọrọ ebe a tegoro uhie ọnụ ozi ha anyị na-aghọtazi. Ekwa nwa Trump ọ baa n'uru lee nwa Tinubu na-eme ọfụma na mana nwanne ya nwoke bụ Soludo nwa Soludo na-eti uhie ọnụ na-agagharị mana nwa Trump abụrụ richest man on earth alụ emena. Soludo now, we greet you, sir. Mana nwa Ụkachukwu Ikuoma bụ na the richest man na the horse umenyi zuru ezu and in Nnewi South. Ọ nọ into real estate. Mana nwa Soludo kana wa pampas. Teresa isi ọfịa. Alụ be.